If your man message here na gala ga Ebuka Obi. Omo onye kpọrọ gị asị. Omo onye ha etere gị. Omekwana onye mụ onye ewu. Adịghị nsọ na omere chọrọ ịmụ onye ewu. So you have a Nigerian government, you have a government, and they want a Christian. They want Christianity here you will feel Nigeria system. Here you will feel Nigeria system with Anglican and Catholic. So most of one in the Catholic and Anglican weapon. Ebuka Obi got your name. Here now 21st century. If we tend to Nigeria and temperature was a fridge. If we call a hana quack boom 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 moment as a was a phone, my TV and the radio. So Ubon Maria even Anna Virgin Ubon Maria Menjem, Manakatana ze Menjem no buana manu buen. So to TV Chejigo. Ebuka Obi anaghị eje nya eje. I wanna brain good the damage. I ga-aga ụlọ ọgwụ ga-agwọ gị. And all these people in there deceive. I ga stop you deceive those people ka nwee ike ịga n'ihu. Ihe na-awe nọ ibu amụma onye nke a jikwara mee nke a onye ọ gị nwa na-eme all those things. Gara ndị Zion gị. Government in a mende de kaga arrest. Amami be Nigeria government ejibe mega arrest. Ingwele ndi jeje ma those things. Mana na ebe a Buhari achi ya ha. Tinubu achi ya ha. Adi ingwele great people. Why greatness ya ha na ha surface na Abuja ma na Sorok. Why that their greatness ya na ha surface ye bozo. Ebuka Obi for n'ụzọ. I nwere a lot of Igbo graduates. Ndị Hausa na ndị Fulani anaghị graduate otu Ishi graduate. Mana rie ntọ ha nwa na-achị. Ebuka Obi ọ fake things ka unu gotara na akwụkwọ. Most of unu gachara nnukwute school a were certificate pụta unu golo ya ego. So ị na-ezuzu man my brother. Iberibe gị dị too much. Ị nweghị ike iji ihe a ị nweghị ike iji nonsense ya ị na-eme. Nwete any attention n'any international communities. So na ndị Igbo iwu forcing ị na-force ndị Igbo na-amaghị ife. Ị na-brainwash a lot of people. Ụmụazị ibe gị na China dawa gacha school ha wụ doctor mepe their own clinic na take care of people. Ụmụ onye ọwụna nọ na gị na China na-abaghị uru. Ụmụazị dịka gị na China na-agacha school wuru engineer and doctors and nurses and a lot of things. Ndị dịka gị na America ha na-agacha school wuru something. Ndị dịka gị na Europe ha anaghị ezuzu ka gị nwa. Amam ihe eji produce ra ya everything na-enweghị ike ịdị good. Ihe anaghị produce be ndị ọcha. Anyị abego be ndị ọcha bịa na bigo Germany more than 15 years. Enweghị ike ịfụ onye na-ezuzu ka gị nwa. So most of those things ị na-eme wudu nzuzu go. And I na-ekwu from Germany here or from our own nature of the system. So omeghị onye si Nigeria ga-egbuni m. Omeghị onye unu agaghị egbuni m Ebuka Obi ndị unu agaghị anụsa m ọgụ. Ị naghị eme exist na Germany here. Mụ nwa na ebe a na-ekwu ya. Nwere onye so na enwere ndị pastors na-eme ka Ebuka Obi here. Bagwa anyị pastor ahụ ka anyị jee n'ụlọ ya ọsịsọ. Kụọ ya duka ma wetara ya ndị Ishi ka ọ gwụọ. Ndị pastor na Germany anaghị eme miracle. Maka nwa mee miracle efekiara njiga ejide ha. Ndị pastor niile nọ na Germany na-respect ichi ọda. Omeghị onye na-evu amụma. Just ibe a na-eme agụọ Bible ekpe ekpere da abụ gụọ egwu nye onyinye na onweghị pastor nọ na Germany ya nwere ike ivu ka amụma ka Ebuka because Ebuka nọ na Nigeria. Maka Ebuka nọ na Nigeria. Ya ka ejiri evupụtara ụmụ akpakara dị ngwo ma ụmụ egbeke ụkpaka gbọbane.
Ebuka Obi why na ha emepe church ga na Germany ka ọ na-ezo ga mmiri ebe ndụ amaghị ife nọ ka ị na-eje emepe ụka Ebuka ndụ ala Ebuka ndụ 419 Ebuka ndụ yahoo Ebuka ndụ illegal money launderers Ebuka fake miracle edu ndụ Zion n'ebe a nna ga anụ mee ka ibe a mkwuru bịa na mmezu ugo mmiri be anyị ha ugo mmiri nwaanyị ọma nne be anyị ọma ka meele gị o traditional nwoke dị ọnụ ka nna anụrụ ọgụ nnụtacha ọgụ nnọta ụna na-enye m anụ kpọrọ nkụ ma na-ata na-eji ewetara m nkwụ enu n'Enugu Ezike ma na-aṅụ Chineke guys you be arrested like Mathias na nweta gị akụwa nga azụ ị na-aza Peter ụkam nweta gị akwụkwọ ngụ ka onugwu anụ ọhịa Ebuka Obi ezuzu na anyị bịara idozi be anyị ọsịsọ tụ niile ama microphone anyị na-arụzikwu microphone jide ọfọ very much for 10 star maka meele gị ị ga-adị ka echi maka na echi anaghị agwụ my brother ka asị were report me to here emeghe onye na report m ife niile akwụrụ ụgwọ ife niile egobiri ka ha wụọ n'ana awụchago onwe ha n'ana ifele na-eme ha n'orie na afọ na nkwọ na eke ome onye ọwụ na-erepọtụrụ m to ya nwa ifele na-eme ha nche ifele na-emezi ha ifele na-eme ha nne nna ugo God Obi echi na nne ọmaka mewele go Ebuka Obi efel go ise fell out adona ka ọ ga-esi na efel n'orie na afọ na nkwọ na eke Ebuka Obi ana m agwa go ona ndụ lọya go niile ma ndụ san go niile ma ndụ sans go niile ma ndụ sasko go niile ma ndụ sas go niile ona ndụ be go niile ahụ si were nọrọ Buhari na-aga ha skuulu chiaba asụwaju chikwaba ona ka ba ji esi ya nọ mụnwa anyụ ọfansi n'isi sef okpukpu ibe ji eme ịmụ ebe anyị gụrụ akwụkwọ chena ngụrụ akwụkwọ agụrụ m akwụkwọ Buhari ọsịsọ agụrụ m akwụkwọ Buhari nwa anwa nọta n'ugwu Awụsa ṅụcha Friday nụnụ akpọkọrọ m ndụ na-aṅụ Friday nụnụ ba achụgharịbago anụ ọhịa ị na-eme fake miracle ibere ma ukwue asụ na ịnwa anwa yiri bọksa na ikpere gị na-eji oji o mere nwaanyị kwuru maka gị mana okwe ha akpọ gị afa Chineke nwaanyị ahụ sụ na Ebuka Obi ha fụkwa na ọ na-acha ọcha n'ihu na-acha ọcha oyikọrọcha akwa ọcha asụ na ebe a ka ị na-Ebuka Obi pụtụga ebe Ebuka Obi asụ na ebe a na-eji kpi ya na ebe a ya ndọfọrọ nọ na-ekwu apụtụbekwa ndọfọrọ nọ na-ekwu na Ebuka Obi asụ na Ebuka Obi jere ka ogolo a na ndụ Zion ọlọji ya na họteelụ ebe ọlọjiri na họteelụ ụmụazị were kpọọ Ebuka Obi na fonu jee trading Ebuka Obi were bọksụ eji anyụ nwa amịrị na-ashare vidio ma jee nene na peji nwaanyị ịza jee na nke nwaanyị ịza iji enene Ebuka gbara ọsọ o ji next available flight gbaa ọsọ ịghọtago o ji next available flight were gbaa ọsọ asụ na oyi bọksa so ndụ fụrụ ya na-akụ mgbe ọ na-agba ọsọ so na ebe a ya na-eji oji ebe a ya na-eji oji nga is waiting for you nga ahụ ya nọrọgodo ebe ahụ first nga ahụ ka nọrọ chai my lips ndị a na-atụ nga chukwu je ekwu ọtarị nna je tarị ka ọ na nga Jenny Love TV abịakwụkwọ ọzọ Maazị Dubemelare Evangelist Ebuka Obi is a precious gift from God. Chai, imere mgberi. You are becoming a nuisance. So you make a one. Na ewu nwanna mo. Agada.
Christian ekene mmadụ na-eze izibadị anyị bụ ụnụ niile ahọrịgo ụnụ andị ụnụ ahụ ụnụ si akparị ya ihe ya utu ka anyị ji esi eche ka ụnụ kpọrọ anyị jee kọt ka anyị nwee ike ịchịpụtasịrị ụnụ everyday ntị ụnụ a na-ezogharị gwa na ya mee Mathias Ezeaku arrest ụnụ a na-ezogharị ụnụ a na-ezogharị Echenna onwere ife ụnụ wee Ebuka Obi bịara ka o gote Zion o gote a na ebe o ji alụ Zion achụọ ya ọsọ ọgbọ ọzọ ọ na-ekpere ha agụ anyị datawan a na-ebunata Zion n'Imo steeti ọ na-agwa ha anyị na Ebuka Obi gbara ọsọ Ebuka Obi gwakwu ha anyị na ịgbara ọsọ n'Imo steeti ị na-ebi ebe evufe ka amụma ebe people na-achọ solution na-aga skuul na-eme research dị iche iche na-ebunata be anyị na-edevelop everything ịbịa be anyị ime all this nonsense nwanne ọ gaghị awụ ọkọ na this 21st century ọ bụrụ na Nigeria gọọmenti emeghị arrest ọ bụrụ that na people nwere nteri ndị ma ihe emeghị arrest nwanne ị ga-afụ ihe ga-eme anyị na-win Buchi light we are winning Chukwujekwu Attire ọnwụ anyị ikwucha agba amụ gị je worship we God nna anyị amaghị m ọ dịka Chineke ụrụ na worship nke azụ Elvis Neri mugu agba amụ ibe Ebuka Obi gwara ụnụ kwube n'ihi ibe a na-ekwu na ibe a na-ede na comment section you can't fight grace n'ihe ibe a na-edegasị na onye mkpụrụ mmiri n'ihi onye mkpụrụ mmiri ka ị na-edihi ya n'ebe ụnụ kwesịrị ibute baịbụl na-agụ ka ụnụ were gosa ụvụrụ ụnụ a na-akpọ iyi ụnụ gbọchaa iyi ọnụ ụnụ ji akpọ iyi ka ụnụ ji eje ekpe ekpere ọ ibe Ebuka Obi na-azụ onye mkpụrụ mmiri na ọnụ Ebuka Obi agwara m Ebuka Obi na ọ na-eme brichin so ude ha ọ na-ete na-acha ya ọcha na-ejikwa ya ọnụ oji oyifu akwa ine ya anya ebe a ka ịfụ na brichin ka o mere brichin ahụ ekwe ha achaka ebe a brichin ahụ ekwe ha achaka esi ọkpa ya so ọma ebe ọ chakere nke asụ onye anwụrụ o nwere ibe ọzọ ije ekwuo ibe Ebuka Obi na-azụ so Ebuka Obi na-azụ fụta a lot of people na-akparị mmadụ abezie nke asụ ọkasị mmiri sọmadị na ịbụrụ ọ dịka ụnụ na-akparị m Mathias Ezeaku ugo mmiri be anyị na-enwe aṅụrị na anyị emerigo ndị ụka ụnụ na-eji ụnụ a na-eme eji ije nwe ọgaranya mgbe ụnụ bụrụ na ndị ụka na-ene anya ka ụnụ na-agafe ụnụ eti ihe ngala tiniye ngala hapụnụ ka ebụrụ ndị ụnụ ji ama otu esi ya achalenji ndị niile a na-abịa na mbọs ya akparị onwe ha Ebuka Obi vupụtara ha so anyị nwa ga-etrenu kwa ụnụ nwa ka ụnụ nwee ike na-akanta balance ba onye gwuo okwu na-agwa ya okwu tinube uche n'ime na these people enweghị uche tinube uche n'ime chejienu their mentalities tinube uche n'ime gwanụbụ okwu no forget to pịawa je park azụ nne na-agwanụbụ okwu ndị ọdịnala na-agwa ha okwu na-asa ha okwu ndị ụwa bịa na comment section ene anya afụ na o nwere two group of people na-anụ ọgụ here e separate ya akpọba Igbo Christians adọkpụrụba ndị Igbo Christians ndị Igbo Christians ndị na-akpọ iyi akpa amụ ifuru ije evu akpa amụ ga ahụ were ba n'ime ụlọ ụka tata Chukwujekwu Attire ọnwụ anyị iji evu akpa amụ geje na Zion Ebuka Obi akpa amụ ka ị na-eproduce echi ikpe onwe gị Zion you move Zion na-ekwu maka akpa amụ Zion ba kashumere somadị na mugu ibu uru na-eproduce emechiwo na-azụ ndị mmadụ soro unu jebe ụka emechiwo na-azụ ndị mmadụ soro unu jebe ụka uti ihe ọjọọ n'afọ unu n'ọnụ disema ọnụ unu ji ekwu akpa amụ ka unu ji ekwu Holy Ghost fire disena ọnụ ahụ ka unu ji ayọ Chineke ibe ọnụ akpa amụ sigoro na ya fụta gịnị ka Chineke ji emekwara gị ikwugo akpa amụ so nwekọta Chineke eji ha atụfụsịrị gị ọnụ ọsọ ntọọ ọnụ iji abọ ntọọ ka iji eje n'ụlọ ụka ya ayịyọ onye ayịyọ bega
Ebega nwere choice. Ebega na-akparị mmadụ. Zion prayer movement ya outreach. Yumu. Kazu Obalaka. Obalaka Emeka Samuel. Nna Emeka Obalaka Emeka Samuel. Nna ahụ adịgodo gị. Inwe ike ịghọta ihe nne kwudegodo ahụ ịzara. Ife alụcha ụlọ egbe ha na-alụtaghị ụlọ. Eziokwu ka a na-agwa gị sọrọ udo is waiting for you. Ka azụ eziokwu bụ ndụ. Onye sọrọ udo ọhụrụ ụzọ. Sọrọ udo ọ na-afụrụ ụzọ. Emere onye na-akpuorola. Emekwana onye fụrụ ụzọ. Emeghe onye fụrụ ụzọ. They are silent since yesterday night because they are listening. Nwanne na-agwanụ bụ okwu na na-echejiri ihe ngwa nne. Kemgbe yesterday udube dara mmiri. Fa ahụ na ha achịtazi aja. Fa bịara onye ọwụ na-agbakọziri anya ka afọ ibe eji eme Mathias Ezeaku. Abịazie ime ife ife gbata ọnụzi against them. Even today ebe ekwubeghị onye mere Mathias Ezeaku arrest. Fa na-achọ ka o so na die ya. Ka asụ odufuru ife ọma Okoye. Nne m kpataga aka kịta asọ nsọ mụnwụ na gị nọrọ n'ime ụlọ kịta ị mara na awụghị m odufuru. Ị mara na ekwuru m achọzi eme na-agwa ụmụ nwaanyị okwu. Mana ọ bụrụ na mụ na gị nọ n'ime ụlọ kịta mgbe a ka ị ga-ama na adị m important. Ịghọtago egosi ngị odegwu bụ kwuchikwa ya iji asị m na weta no deten bịa mee no deten mgbe a ka iji ama na ịdị corrupt na ọwụhụ na ụka ka ị na-eje so egosi ngị odegwu bụ kwuchikwa deten ọgụ nwajezi eji aka chọrọ ya bịa ka ị chere m amaghị ibe ị na-azụ ihe ọgbọ oke ihe na ụnụ jere gbabazị ya na Zion asị na ụnụ gọvanọ ikuku agụ nwa gbara nze. The spiritual battle is police intimidation. Oh, ihe a na-eme na na-agwafe okwu na na-echejiri ihe content jee paaki isi mmiri bịa nwoke how are you ọsịsọ nna na-echejiri jee boy na ahụrụ ugo mmiri be anyị what about jee pipe ya ọmụana nne jee pipe na-agbazi egwu awantelo ọ na-agbazi egwu ụna stop insulting people ọsịsọ nne omeghe onye a na-eme nsọ ta a na-akọziri ụnụ ibe ụnụ ama na anyị nwewu ndị omenala ivulu anyị n'isi na anyị na-anya ekwe n'aja alụ ada dị ọla mma Juliet they don't know nne tiri nuhe ekosi ọnụ ekosibe nuhe ogene ndo ifụrụ ndụ Zion epego mpe hia ike nwezighị ike ego Ebuka Obi anaghị ewetazi ego nke o wetara eweta ha jee ndụ niile enyere ego is disappointed so ike Ebuka Obi anaghị erere izizi ego like that afụbeghịkwa nwe ude today afụbeghị kwenu vivi be anyị erijughị ahụ ịfụ na oriri ya na-ega nwa obere a na-ega ka oriri Peter ụka ma uju nwa Cynthia uju nwa Cynthia ana m agbago na WhatsApp gbanyụọ fonu ha uju nwa Cynthia be anyị ọ gbanyụgo WhatsApp ya ana m alụkwa n'ọrụ m both underground and overground and over the sky. Ana m arụsi ọrụ m ike to God who made me and you. Nganga. Obinna new life. Governor. Na ọ na-akpọtụ ivuru ndị a bịara n'ọgụ a the forces bịara n'ọgụ a ekweghị make noise o jọsụrụ daa n'oge ebe evutere nnukwute igwe nwere weti nuo somewhere dagbim kuriko everywhere ekweghị make noise
Ndo nolo go aburibu. Vekwe make noise. They didn't not expect Mathias Ezeaku, gospel of the truth, to come out like, they believe here. My brother, Ndo nolo go ashiri kenuku. Oh my Lord, everybody silent. Me buko bi ogbaba oso skubi kwe one kwere na mere arrest here. Kama ama otu ọzọ a ga-esi amanova kwuore we even na microphone. Ndụ nna enweghị fake miracle, fake even Sahara reporter anyị na-ekerekwa Sahara reporter. Anyị were Soyinka sendiri Sahara reporter. Because anyị na were Soyinka kwụ. Anyị na were Soyinka kwụ. General and also so ichena aye enweghị mmadụ. Go and sit down. Ụnụ niile Peter ụka ma anụ ọhịa ga-ewu. Igwebe ụnụ wa anụ ọhịa. Onye ọwụna na-akparị m ba ndị ime edu ikita people ka ha tie gị ihe. Ọzọ sef ụnụ ga-ebido na-akụwasị ụnụ ọnụ na street of Nigerians. Ọsọ gụ gbabara na be igwe. Agbaba ebe a dọpụta gị kụwafụ gị ọnụ ebe ahụ ọsọ. Onye nwere monopoly of violence. All people na-achị ụwa, ụhụ ụwa na-achị mmadụ. And ndị mmadụ nọ n'ụwa na-akọntrol ụwa na. And I got to go to war, Otesia control war. I wonder that in Igwe, ne feel no more monopoly of violence, more corner do no go near me here. You know, people of the same feathers, where you got pota. Baby Igwe had double of tag, corgers with here. I could chag Bosozo Igwe and wake Ekozironi, Hono Ganem, and if one Ganem. And this nice is now. I got fight against Induni, also go to Sina Zion Apota. I got cholo no puteba. Ebo ono na fa esi e woputa insult. I got cholo no be ebe. I got cholo no be there. Ko na ezigbo ibe. Ebuka Obi na produce. You guys will go to prison. Onye ebe ka ewu. Ka mmu ya ọkụ na village ono na. Any person God has blessed, no man can do so. One okay, I pray for that general and also so. I need him prayer. I need him any prayer. If I need walking, or if I can deceive a lot of Ndi Igbo, we don't need prayer. We need to walk. All okay, they prayer better after Mathias Ezeaku. All people galije. I believe him prayer and walking. Nonsense. No one idea be ko bela aye bela no Omenala na akwo gezigbo ibe. No the same mmụọ ahụ na ekpere nduke bela batakwara na Omenala. We don't believe in ekpere. Enye go ham ije solo Mathias Ezeaku na agbuka moto ma na akọpụrụ moto. Ma enye go block ije na modern block ije solo ibe go na akpọ block. No one idea be kwa no ibe na Omenala ikpere aye ekpere hi. Aya na ha ekpe ekpere na Omenala. We walk. Ko agbara ụmụ ahịa. Chineke, agbara ụmụ ahịa, the God who made me and you. Onye fọrọ agbara ya na-enechazikwa agbara ike because of one nke oji afọ na. Enwere ike 3 months afọ bekwa ya again. Ịbịara ene agbara ene ọ bụla egwu. Ọgụ ego na-abọ n'iri ọ pụrụ ene agbara o. Ifụkwa agbara o. Na-enebe agbara. Ebiale nene agbale nene ọbụla egwu ọgụ ego na-abọ n'ise ofuru ine na-agbala nenekwe na-agbala hia ọkwụ na-afụga agbala nwanne onye ekpere na ekpere n'idi m ekpere ọwụrụ na because na nso ụda ekpere na ekpere ka uru ji eji hate m nwanne hate ye m I don't need prayer to survive. I need him prayer to survive. If I will tie people down, I need him prayer to survive. That 3 minutes or 1 hour engage a baby, engage a lot of €100. I tell you. Yes. Abwara faru kuibeku, Chineke, omakamebelegu. Unan now. They believe him, Neja Belemebele. Why they say, Mono? They don't believe in that. And all one he kept. I believe whom ne belegate till me go here. I believe whom ne belegate melamene ten. And do ya bene belemebele no men and ordinary. Do ya bene belemebele.
need him bele. A program here. Look at yesterday. I have to write all this thing yesterday. I have to write here even in our number even in our number even in our you mgbe ahụ na-azụ nje chọrọ anọ m holidays. So ihe niile I have to bring every damn thing. Yesterday day na ihe awọlụ na alụ ka ebe ọwụ na ịlụrụ ọrụ day. So nke nlụrụ before jebe holidays. Nnọcha ibe niile holidays ya nọrọ m ya side that ebe ahụ asị da etiri m ibe. Nnọta alụkwana m nke a elekọdụ ya ibe niile nọ n'isi den mana evutugo nye here. So ọwụ ekpere ka eji ekpere anaghị awọk here. And ọwụrụ na m miss ihe a. Ọwụrụ na m miss ihe a. Ife na 2 months na ọrụ ahụ na-alụ n'obe agụ nkwụ agụ ji akwụsị. Mana as long as na m miss ihe na nna aka ịta ya. Ịbụrụ ya na m akata deten. Nlụgide ọrụ ego m gwụ. Ife na ọrụ ahụ na-ezu ike na ọ na-ahapụ dị ọrụ ahụ ọdọbakwa. So ọwụghị ekpere anaghị awọk n'obodo a. So sorry for ndị Nigeria na-ebe ebere. Sorry for ndị Nigeria na-ebe ebere. Ọ na ị n'obodo a naghị ebe ebere. Ị ga-amada na after you spend most of your time in Ebuka Obi house, ọ ga-enwerịrị some certain things i mere iji wee kpata ego iji akwụ ụgwọ ụlọ na ego iji eri nri na ego iji take care of yourself. Which is unu enweghị ike ịgwa mmadụ because unu spend your time kpeche ebere. Unu eje were egbe gbagbuo mmadụ bekọrọ kidney ya lee na Malaysia. Unu meche ihe a unu achọ akpa mmadụ onye unu na-eje adọbiri akpa ya ka unu were rie ife because unu anaghị enwe time unu ji arụ ọrụ. So you can spend most of time na-asụ ị na-ekpe ekpere. No, time ahụ achịkọta ihe niile nọ na Zion tie unu na one company just spend the 2 hours na here. A na-akpa mini job. Onye na-arụ mini job ebe everyday ọ ga spend 2 hours na GLS. Every day or got spend day just Monday to Friday. 2 hours every day. If I have a mini job, I'm going to work 500 euro. 500 euro we're going 500,000 naira. So I can create that kind of job na Igbo. Mini job. Just spend the in 2 hours I will spend in a cable gobi. Spend the na koromoji. Spend the na bag. Kofutara no mujioso so kam vruji atiko na container gale. Nga na akwụ na ego na every month. Enwere ike at the end of running the thing, agaghị m benefit anything. Mana unu ga na benefit ego dị ya. Ọlụ unu. Ọ ibe ahụ unu ka m gara lecha eweghachiri ya unu back nye unu ekwu unu salaries. Ebuka Obi anọrọ na-ekpe ekpere nonsense. Unu enwe the mentality bịa ka unu na-echere mụ na unu wo ofe ibe. Nwanne anọ na program ndị ọcha programmer. Emere m everything program and ana m work na the program na the system. Ọmụnwa nga eje m atụ unu nga Chukwu je kwuo m Attire kwuo na onye mere Mathias Ezeaku arrest ka ntụ onye ahụ nga kwuo na the reason Mathias Ezeaku ji were baa n'ime ka m pịakwasị ya unu azụ. Gịnị ka unu na-ezo that one? Gịnị ka unu na-ezo that one? Why unu ji ezo ya? Why unu ji ezo ya? Kwuonu ye ka ahụọ unu ka onugwu unu na-ezuzu chino imo ka na-emere ife a na-ewe ọkụ. Ana my target kịta awụ iti solar energy n'obe agụ ahụ were CCTV kwakọ ya everywhere ka ọ na video unu because ọkwa m unu ga na-agafe dị ya unu ga na-agafe. Mana mgbe etiri CCTV ebe ahụ ụwa niile na-awọchị unu ọ ihe eji emeri unu ọsịsọ. Kirikiri adịghị na Germany. Chukwu okike abịa ma ekele dịrị gị n'orie na afọ na nkwọ na-eke. Nwoke dị ekene ngị okeke nwoke dị ekene ngị Ezekori nwoke dị ekene ngị egbu ọchabe nwoke dị ekene ngị nwaanyị ezu obe nwoke dị ekene ngị mgbe ekebe nwoke dị etuo nga aba ụmụ niile n'obe nwoke dị abịa m na conclusion na-etu unu niile aba na ofu yes anọ na Germany kirikiri anọ na Germany and one Germany si ka Nigeria sie ike one aka nsi kwuru ka ibe niile nọ na Nigeria si ike
Even ni no ne police Nigeria si ne police Germany si nke Germany si ko na ka o munwa ana make no no na ke no no my position ada acquired. I love that. And for that ya na menyu no ekene no otito so no kenele nchineke kenele nchukwu kenele no nduri na na ekene ebe o munwa anom na Germany nwe ku no nku onye owo na si Nigeria cho mo okwu ma akọ ya duka camp o maka onye boja atungu munga na Germany no na village ke eja barata nka njenge bana no mangudove machukwu je ku otari onwanye kokola ya ibe me ana me egbu n'ife so si ibe nje na ayo unu me nke unu je eme na mmụọ ka nna eme nke nna eme na mmadụ una ka odu na mmụọ na mmadụ That's why when I coming back, medicine after death. And when you get Obinna, we want new life. Chineke, the truth is the chai. Can I go to the and I make an Ndi by us is over me. The truth is that the Christianity refused to open our eyes on the reality of life. And those pastors are enjoying that the people are impoverished. Onoga adraga na mma. Ka Chukwu na ndana, ndenu na ndana, ndembo na ndege denyere ga amamife iji kwu nke a. Ka banyekwu ogu mmụọ, ka ị na-ekwu mmụọ la ndị mmụọ n'ole na afọ na nkwọ na eke ise. The name of those are Ebuka Obi. Arrest list Mathias Oliver Mokedi Ezeaku Ndi Traditionen Akarika mondana from a woman arrest to God who made me and you. From a woman arrest to God who made me and you. Anybody know what Babi Ebuka Obi Even woman arrest anybody know what Babi Odo ke no gete si na meza wa arrest ije ko he menwu yo ige ko he menwu ibe no na eze awo to God even awu mo ko na akarika mana eze awo no onwe to God always a pin code oje agba ha oku mgbe o choro egba ha oku so oje ko emeghe ibe o like hapukwa yes otu aka the Hennessy Obiola Umaka melegu my brother unu niile we ezigbo mmadu and unu niile Chineke megolo mmụọ ba emepegolo anya unu no ibe a na-ekwu datina ofu onye Israel wo ndo Palestine na mmadu 100 na ha ka do anyị nwa ka anakwa na-ekwu ibe ahụ and anyị ga-akọwara ya unu mgbe oge lụrụ unu ga-ama na anyị nwa ka a na-ekwu maka ibe ahụ yes unu ga-ama na anyị nwa ka a na-ekwu maka ibe ahụ ofu onye baye 100 ndị ụka Hennessy Obiola ofu gị 100 ndị ụka and I will prove it here. I will prove it. Obinna New Life ofu gị nwa 100 ndị ụka onye nwe mere anyị ga-eji take action ofu onye n'ime anyị ma nwoke ma nwaanyị nọ na ya ofu onye among us 100 ndị ụka ya wụrụ data na bọsị ọwụ na ha ga-emeta ofu onye n'ime anyị ka merụọ ya anyị ga-akwatu 100 ndị ụka ha je ebido respect by ha ga-asị na anyị gbara wicked mana anyị agbaghị wicked. They make us to start telling them who we are because ọwụ na mmadụ disrespect ya gị igwe onye ahụ onye ewu omichi Joe ofu gị nwa 100 ndị ụka Richard Dre ofu gị nwa 100 ndị ụka mara na ya amara number 1 ndị ụka na-eme ka ụmụazị anyị nwa okenye anyị anaghị eme ka ụmụazị. We reason, we think, we debate, we talk, we understand, we do everything. These people can never do until Ebuka Obi agwa ha mee.
these people amaghị ibe asị ha dawụkọ na mmiri na-ene anya ekwu one 100 be aja esi na-awụkọ na mmiri. Ebuka Obi nwere ike nọrọ n'ime ụlọ gwa ha ga-adawụkọ n'ime mmiri, ha ga-adawụkọ n'ime mmiri. Enwere ike esie mmiri ọkụ asụba na adawu na mmiri ọkụ a na-ebe akaba ji abụ Jizọs anya ị na-ene anya pancha niile adawụkọ n'ime mmiri ọkụ ahụ. Mana Hennessy Obiora agaghị adawu di ya. Enwere a lot of people Omichi Joe agaghị adawu di ya. Ndị ga-ebe ndụ niile a mkpọrọ afa hie Dennis Chizoba agaghị adawu di ya. Amam na na-ede kọmentị ka na-akpọ ọsọ ya amam ndị ga-adawu na mmiri ọkụ ahụ mana ndị agaghị adawu di ya. Soludo Martin nna anyị nwere ike ịdawu di ya. Chimaobi Emenike agaghị adawu di ya. Chris Ebenezer oje ha adawu di ya kama o nwere ike ọ dakwasa n'azụ nye ya anịga ọ dalicha anịga oti mmanụ ogiri. O nwere ike o were because of anịga na mmanụ ogiri na-enye ya nkwi n'akụkụ ma oje ha ekwezi gafe ịghọtago. Staga Stone eze nna ya agaghị adawu di ya. Amụmụ ndị na-agaghị adawu di ya. These people wụ ndị ofu onye n'ime ha Oluchi Lloyd Tochi ofu onye n'ime ụnụ ndị a na-agba aba ofu onye n'ime ụnụ 100 ndị ụka. Chimezie ife nkwe to God onye a ejeghị ekwedawu na mmiri ahụ. Ama ndị ji adawụkọ ya ebe ahụ. Ama ndị ji adawu oye I went to Jada to God who made you. Sisters Monachis or God idea. Emmanuel best in Bogada we dear. Abumondo Gada coida de Mri. I don't know all my Juliet had that we dear. Then the Jada Uganda, I have your Victor Ojiego, Nimemri Wom, or Coelea. Ama ndu jada widi ngwa ndalolo volo valo ngwa fatashi yado kwene ngude ndawi kwene vivi ndawi ngwana ka dawi eja go futa because onwa anyi ba go chukuje kwotari onwa anyi n'ime mmiri wom odawi go je park osobana ina go ni need hebele na ebele Yenwe anwadugando Harry best Ebube Chukwu ụzọ n'ime mmiri wuom. This na ife Ebuka Obi the brain damages. What damage a lot of brain a lot of people. JPAC when I go to JPAC na and ebe ọ na-enyere JPAC ego nni ọ narago. Ebe ọ na-enyere JPAC nni ọ ga-anarago. Idokwa ha ekwakwa ha na nna ma na abọ. Watch ya JPAC. Obido ha agwagara nke awụ nke anyị na ife dị mma ka a na-engomi. Ị mara na ọ bịago na ọ paaki gobege. And ị gaghị achụzi ya achụ. Nke awụ nke anyị. Ife dị mma ka a na-engomi. Nwanne JPAC abata gobege na ọ bata gobege budati. Ị gaghị achụfu nwuzi ya. Ị gaghị achụfu nwu ya before you know it ovufute kamera ya ti data ya video wele gị. After his stomach ka JPAC nọ ebe ọ na ekwubara nna ma na abodo anyị kwuba nna ma na aba eje egbu gụkọta ma ife nni ma ihe you don't need inweghị ike enyezina JPAC invitation ọ ga-abịa. Ọ bịa ọsọ go nke anyị ife dị mma ka a na-engomi nke dị mma ka a na-engomi ebe o ji eri nri ka ebe nni si apụta wee ebe JPAC nọ. Ọ nọzi na Zion na ọfụ na akwa ọkụkọ ebutego n'ihu ike akwa ọkụkọ ejego ebe ahụ odumeje jere nọta ba mba njitipie mana ọ chọrọ ime extra akwa ọkụkọ chọrọ ime extra. Ọ gago ka o je bute ike ahụ odumeje butere o jiri ike ahụ kwaturu odumeje ka akwa ọkụkọ jere
and orukwo di ọ ga-amụta new technique eji eme dibia because ọ gara meet gasịa ndị dibia ndị ebe ahụ akụzitoro ya ihe a so ọ nọta omenala ọ gazi na-eme na ga-adụtụkwa a little bit different mana ọ ga-adụtụ sharp ọ ga-adụtụ oke so jee pak nọ na nke Ebuka Obi na-eme isi akwa kịta o tiwegoro akwa mkpu Obinna new life ọmaka meele gị my brother Wemfela Kuti so jee pak Chidebele eze baye ọmaka meele gị nwanne mmadụ jee pak na-eme isi akwa adị ọ chọrọ ịnaghachi back mana ọ maghị otu ọ ga-esi anaghachi ọ maghị na o si je anaghachi ọ nọrọgo na nke Ebuka Obi aka kwụrụ ya huge amount of money my blessing a destiny tiko ma a lot of people so Ebuka Obi adabago like that Ugonna nna bụ ude nna anyị ga-adakpu na dị mmiri life iso na ndị ewekọrọ ụvụrụ ha ọwụhụ ụnụ ka nna eme adreesị ndị nna-eme adreesị wụ ndị Igbo ofu onye n'ime ha wụ 100 ndị ụka eburu Chidebele eze be anyị o jeghị eso ụnụ dawụkọ na mmiri ya ụnụ na-adawụkọ ya so anyị ma ndị Ebuka Obi were ụvụrụ ha ọwụhụ onye ọwụna ka Ebuka Obi were ụbụrụ ha ndị eriri ụvụrụ ha eri platfọm awụhụ for ụnụ nwa this platform awụhụ maka ụnụ nwa Ebuka Obi bi odi ụnụ jee na-akparị ndị mmadụ ọ nọrọ n'ụlọ ụka were onye ọma ụnụ do a lot of people ụnụ na-aga na site violent to many people's life ndị ahụ kwugharizi ọ na-asị na ọ na-akparị Ebuka Obi kpọrọ na anyị jee n'eni polisi anyị na-achọ ịbịa di ya akụ nwata Onyeka ọmaka meele gị adụm nwa ọ ndụ awụ ndụ na-enweghị ike ịdakọị na mmiri n'ọkụ na Ebuka Obi gwafa dakọị n'ọkụ ọwụhụ onye ọwụ na Ebuka Obi ọwụhụ onye ọwụ na ka iriri ụvụrụ ya jos ndị iriri ụvụrụ ha 10% and onye eriri erigo ya sọsọ ihe anyị na-egwa ndị eriri eriwu na ọwụhụ onye ọwụ na ka eriri enwere great men ndị Igbo ofu onye Igbo wofu 100 ndị Igbo na-eje ụka ofu onye Igbo na-eme omenala more than 100 ndị Igbo na-eje ụka so anyị ma ndụ wụ ndụ ọwụhụ anagata onye nagata asị gị na ọwụ onye Igbo enwere ndị Fulani mụtara anyị nwee ndị ụka mụtara anyị enwere ndị Igbo na-awụhụ ndị Igbo by history mana fawụ ndị Igbo by Christianity ndị Igbo alụrụ alụ fọmụ esiofe onugbu ka fọmụ esiofe ọha fe niile a ka asụ ha kpọba evụrụ ba na-akpọ ya evụrụ because fa mana ha awụhụ ndị ebe ahụ nwanne anyị nwewu ndị ebe ahụ agwara gị na ibe be anyị awụghị evụrụ so agụata amaga onye asụghị onye aje ha awụ onye saịdị be anyị oje ha ekwe n'ibe anyị ndị ichie be anyị nwanne ọwụ ha anyị amarago na anyị na-aga awụhụ nwanne so ndị akwere na anyị nabawụ ndị ichie na ndị ichie be anyị naba na-eme ofu ibe ofu onye n'ime ụnụ 100 ndị Igbo na-eje ụka ndị Igbo na-eje ụka amachasịghị ibe ike Ebuka Obi nwere ike ị na-ebe a doo samon ka amụọ dị ha village ọkụ ị na-ene anya ndị a na-eje ụka eje mụọ dị ha village isi ọkụ anyị ka nji agwa ụrụ datana ofu onye Igbo wu onye ọdịnala 100 ndị Igbo na-eje ụka ofu anụ obe nwere ike sụba nshọt na ọwụ na ụnụ mebicha bụ ụnụ ka ejebe enigwe echi ị na-ene anya emebi ebe ha echi niile enigwe adụ ọsụba na Jizọs na-abịa mana moto e drọpụ na Kenya so ụnụ ga-echebezi Jizọs mgbe moto ọ ji lụkwacha moto na Kenya ọbịa ndị ha ga na-eche ibe ahụ ọhalaba jọwara ka azụ ọgụ a sit down nwanne ọwụhụ na ka esi ede sit down SIT wu sit down and down wu DOWN so ị maghị na esi ede ibe na-akọfụ ime ị nwere nsogbu nna m na ego nsogbu a ọ dịsị mistake unu na-abịa eme na my comment section na correct unu ọ bụrụ na nna m na ego ya ega m aka Ebuka Obi nwe ego unu amaghị ibe look at unu isi de sit down SIT every time ma na-atọ ya na correct unu correct unu eje mara ihe ma agbago na esi sit down na because unu amaghị m onye kụziere unu ibe a sit down
S-I-T, sit, down, D-O-W-N, down. No na-esi ede sit down maka ụbọchị ọzọ ịbụrụ ya S-I-T, sit, down, D-O-W-N, down. So ọ bụghị ije gụchaa ije na nke Ebuka Obi jezuzu jee efụta ebe anyị na-eme ge mistake. He graduate kwere na skuulu ịgụchakwa na akwụkwọ wụrụ graduate na ife ị chọrọ be ife adazi eme ga expect ka ị na-eproduce ife dị mma. Ibi ebe anyị na-anyị vụrụ akpụketi ngwongwo na ngwongwo ga ekweghị ngo ka ije gụọ akwụkwọ vụrụ ya fụtara my comment section na-ezuzu ezu n'ọsọgụju a sit down. Ime ibe bụ sit ya ha idere sit. Iburu siti ya idere na nke ị kwesịrị ide ya ọwụ siti ya ibe ahụ siti moto. Ebuka Obi is a big forward nna ọ gụrụchago ụbụrụ ụmụazị be anyị ọ karakwa asụ ọzọ ọsọ Harry best ka ebe o dere bring back your second cap. O detewe ụbụrụ ya alụbago ọrụ. Chigozie Iri Igbo waka meele gị my brother. Ọ nụnwa ndị a na-ekwu one of ụnụnwa 100 to ndị Ebuka Obi sakọrọ ụbụrụ ba bajere dị ya na-erugharị ụbụrụ ha na ụbụrụ ụmụnnama na were ụbụrụ ha gwụọ nama ba ata. Nna ọmaka meele ụnụ Ebuka Obi ọ bụrụ na ị gbapụ with this fake miracle anyị na-eme ị ga-explain tire no evidence. Ị ga na-agba ọsọ mgbe onweghị ibe na-achụgo eche na o nwere ife ịnwụ. Ndụ nọ na sineti, ndụ nọ na gọọmenti haus, ndụ nọ na nke a na-akpọgo dadi na jeneral na omeghe dadi iwu ọsịsọ anụ ọhịa afago wee Ebuka Obi and ewughị ife marago iwu ọsọ Ebuka Obi omeghe dadi iwu. Ebuka Obi recruited many people and brought them mobile phone and data to be defending him. The more ha na-defend Ebuka Obi, the more ha na-awụ Ebuka Obi n'ala. Because emecha international community ga-abịa mara ihe ha na-defend Ebuka Obi for ka ha nwere any evidence. And the more international community na kịta eti ya ọnụ, the more Ebuka Obi na-aga under the carpet. International community ọ dọrọ the attention of international community na ọ na-eme miracle na-agwụ onye isi anakịta apakịrị Ebuka Obi ndị isi o ji agwụ ọmụkwanụ anakịta apakịrị gị ndị isi iji agwụ from America from everywhere. Anyị ga-evutere gị ndị isi ka ịgwụzighị ipele agwụrụ nke gị and ipele anakịta eme ụnụ look at Mathias Ezeaku ji eme ụnụ ihere ọ ga-avọ ụnụ ike. Ebuka Obi ị ga-emerịrị miracle ịmụsụ gwụọ n'onye isi iji agwụ onye isi. Ọ bụrụ na ị na-eme nwere ife mara gị why not iti ya open choose date time and the venue ka akpatara gị ndị isi ka ị gwụọ ha. Many ndị isi ga-anọ na Zion Ebuka Obi nọrọcha n'ihu oche eje ha agwụ ha mana egbu o ji eme arenji ya ahụ esi n'azụ vụpụta ofu onye isi na onwe ha onye mmanụ. Ebuka Obi ka akpatara gị onye kpuru isi ka ị gwụọ ya n'ọkwa n'ife a gwara gị ije na-eme arrest. Kpọtara gị onye kpuru isi n'ezie nke anyị ma ọ wụrụ na nke esi kpọtara gị onye isi ọ wụrụ ekwuru ọbịa kpọtara gị ndị isi nọ na ekwuru ọbịa ume ha obodo enweghị onye isi. So ọ wụrụ na ị chọrọ ịgwụ onye isi ka a kpọtara onye isi ama ka ị gwụọ ya ọ ya ka iji eme arrest na-achọ ndị iji enye nsi iwe ekwensu Ebuka Obi na-eme nsi send a group of people na-eme nsi ka ha chọọ onye ha na-edegbu. Ife a gwara akwa ọkụkọ nna ọ bụrụ na iji akwa tiwe aka seti open place ka e wetara gị akwa ka ị were tiwe aka akwa gbaa ọzọ ya ka a gwara Ebuka Obi nna ọ bụrụ na ị na-agwụ onye isi enwere lot of ndị isi nọ n'aka Mathias Ezeaku akpọtara gị the people. Ọ bụrụ na o nwere onye isi iji agwụ onye ya kpọtara gị onye isi ka ị gwụọ. Ọ
ọkwa na ije ha agwụ n'onye isi ajezi na-edisive ndị mmadụ sọba na ị na-agwụ onye isi ma ọ na o nwere ibe a gwara gị ije na-akpọ ndị polisi iche na onye kpọrọ polisi na-ekpe Ebuka Obi anyị ka dị interested ọ bụrụ na ị na-agwụ onye isi ma ọ na o nwere ibe iji emenwu kwuo ya wụ ibe ka agbatara gị ndị m agbatara gị the people ka ime ya ka afọ n'anya na onye lụọ ụka ọfụ n'anya ọ ibe anyị nọ na ya Ebuka Obi ma onye nwụrụ anwụ ị gaghị akpọte ndị mmadụ na-anwụ n'ọlụba ụnụ ndị ọlụba ụnụ ị naghị agwa m na enweghị onye ị gaghị agwa m na onwezighị onye na-ekpu isi nọ onye kpuru isi nọ n'ọlụ ị gaghị agwa na mmadụ anaghị anwụ na vileji ụnụ so why ị naghị ebido na your village Chineke nyere gị nnọọ power Chineke nyere gị this power hapụ ndị mmadụ ha na-anwụ na vileji ụnụ nna amaghị ibe ewu ọsịsọ nweghị ibe ewu just content creator and the comedian ka asụọ Chinedu Orumba nne omeghị ibe ewu nnọọ drọn agbagharị mmiri na-adịghị mma ewu drọn mere nchafụ isi emeghị ibe eji ga-eme Ebuka Obi ọwụ na o nwere ife nwara gị to God who made me and you m ga-esi Germany ya gbatara gị onye ọcha na-abụ kọntaktị ka m chọrọ inye gị connection enwere ndị ọcha nwere ike inye gị nnukwute ego ji awa gbaricha ego eju everywhere jos na ịgwọrọ nwanne fa dị love one Ishi Mathias nwanne Mathias Ezeaku born to Ebuka Obi yesterday I love that ọ ndị ahụ ndo ofu onye n'ime 100 Ebuka Obi dike Charles ofu dike Charles 100 ndị Igbo na-eje ụka Lubeka innocent ọ maka ịgbara ekwezu nne imere mgbari na ekwezu agharịba gị n'ime kịta na ekwezu agharịba gị n'ime la gị ọfụma na anyị na-ene anya mụọrọ ekwezu nwa so bara uru kwere ekwezu aha la gị ọfụma na anyị bebe ya mụ ekwezu enjoy ekwezu mechara mụrụ tụwadụ Holy Ghost ime mụọ nwa mụta traditional nwoke Chineke dike Charles ọmaka mewere my brother ndị niile ndị Igbo niile na-eme omenala ofu onye 100 ndị Igbo na-eje ụka ndị Igbo na-eje ụka amaghị ibe ma ụmụ nwaanyị nọ ya ma agadi nwoke nọ ya ma ibe niile nọ ya Ebuka Obi so ha ngwa I command you asị ụmụazị ngwa kpọrọ dadi onye ọwụ na-akpọ Ebuka Obi dadi ngwa oke now achọrọ nke ụnụ gama uko na mmiri ve Niger Jizọs na ebe ahụ ị na-ene anya ba ncha niile a na-eji ada uko na dị mmiri Ebuka Obi tete Ebuka Obi tiri eti bọsị ọwụ na Ebuka Obi ji echeta m that day ka m chọrọ m ga-eme ya international Ebuka Obi ọmụnwe international traditional nwoke dị ikote okwu m eti eme nge international enye ngụ visa nye ma kesi gụ ma ife niile ma san gụ enye mbe visa kpụgharị ya emeghe nshikọ na-echi eze na nwa obere mmiri so Ebuka Obi nwere ọnụ na ọ nọ n'ebe ọ na-ehọrị ndị na-enweghị ndị na-afụ ha ụzọ nshikọ anaghị akụrọsụ osimiri Ebuka Obi anụ nwe mpi na atụrụ anaghị efu mpi ebunu satara mpi asata site n'afọ nne ya ngwa gị na ana m abịa for you I'm coming eziokwu ka m na-agwa gị blessed are you those people who surrounded themselves with intelligent ones Chineke because n'ori na awụra nkwọ na-eke their protection ga-adọ their protection ga-adọ short ga-aweriwe agwụ to you Ebuka Obi tie m aka side ma ahụọ ngụ ka onugbu agwara m gị ibe agwa onye aka nna adị anaghị m eyi akwa mara mma ka ndị mmadụ nwee ike so na o yiri akwa ma ọ ka akwa ahụ draw ya attention to people no I come naturally ka onye ọwara nwee ike iru m nso ka those people ji akparị mkparị ya m ka ndị ji eti m ibe nwee ike iti m ibe ka those people ga-eme m akaje nwee ike ime m akaje mana at the end agwa mba na anụ nwe mpi na atụrụ anaghị efu mpi na awụ man lion squad one man lion squad Chineke Ebuka Obi aja ahụ ka onugwu Ebuka Obi
Anọ m international and I ga-eme ibe international. Agwara m ụnụ Igbo traditional religion recognized. No me onye recognized ndị Igbo na-eje ụka. Chekwa na asị. Look at Sahara Reporter, Sahara Africa. Kpọrọ anyị afọ anyị original Igbo traditional religion. Oh, ibe anyị wo omenala anyị. And anyị adịgo anyị agwa we have come to stay. Ọ bụrụ kịta na igwe na-eje ụka kparịa ma asị kan nna m na ya ajuna nanọ ọ chefuta boys ya na-eje ụka ma chefuta boys na men women na-eme omenala. Ha ga-emecha respect ibe anyị because anyị anaghị emecha anyị anaghị achịkwa azụ ma anyị mecha wụrụ okenye anyị adịkwa ka ụmụazị. No, these people ga-ama na enwere two system na function na dia adịghị ga-amụ na esi eme live and let live. Ọ na-ekwu na a na-akparị mmadụ ya na-akparị mmadụ. Onye kwuo okwu asị na a na-akparị mmadụ eyuzuo ya against ya nwa. Nna agba na ya akwụkwọ na court ọwụ na gbaa na ya akwụkwọ na eni court ka anyị pụta ebe a pịawasị ya ụlọ ọnụ. Ụmụ nwaanyị na-agba mmiri n'enu bed ụnụ pụta ebe a ọ na-akọtu unu eje sụbere sheet ya ha ụnụ nyụta ọchịrị. Ụmụ nwoke ji because of ụrụ na-anyụta ọchị bedsheet ụnụ pụta n'ụtụtụ ụnụ eburu bedsheet ya je sụọ ya mmiri ọwụhụ ụnụ pụta n'ụtụtụ ụnụ anọrọ n'enu bedsheet ụnụ nyụta ọchịrị na-akọ m ọnụ. Ebuka Obi enwe anụ ọhịa ịnọkọta ise ndị ụmụ nwaanyị ba abịa na-akparị m. Agwara m na ana m ala ụmụ nwaanyị Naijiria, ana m ala ụmụ nwaanyị Gambia, ncheela nwaanyị ejewara m Gambia lala ike ma anọtawakwa m. O nweghị ibe nji unu eme ụnụ nweta ọnụ against ya ịnwa. Unu tọnụrụ against ịchọ ime enjoy na anawara m Gambia. Nru ebe a eledus ụmụ onwe m tohia ebe a ka m ji ejiji na-eche echiche n'ihu isi ma na-emesụmagharị nwaanyị ọwụ na njidere gbara je ese na Gambia ya na-eme life dị ya because ejizi m hia ma ohia na-eche ebe a ka m jizi eche. Nna nekwe na anya Ebuka Obi kpokọrọ ụmụ nwaanyị Naijiria n'ihi ibe ka ba na-akparị bụ hia bọsị nchekịta ekpofutara gị ụmụ nwaanyị Gambia ị gara anụwa alụbarịka ba ndị ba jere ba na-eme ebere na-ekwu alụbarịka before you know it akụọ gị ibe ka ụmụazị. Ekwe na anya they couldn't take Mathias to court because they know that Mathias will win the battle. Because he has a fact and fight the fight. You see it? I'm gonna fight. I'm gonna do Fama. Ebuka Obi wugara wuruga. Oh, ibe aka ha na-eme. Ya ka na-eme mma na akụrụ. The same thing ka na-eme m n'isu ọbịa. Onye aka ha si anụ ọgụ. Just ife a their own way. Peje ha eje court. Kama fe were fake names. Bịa kpọọ gị iyi. Ndị a niile eburu jicha fake names akpọ gị iyi hia o. Machuku masolu udo nwere fake name. Ma Ebuka Obi ukwe na nwude. Ma igwe na-eje ụka gazi fanja nwechara fake names ha ji apụta ebe a na anụ dị ọgụ. Bara fa ihe ashe ka ịhafụ ịma na ofe nwa yiruzuru that fake name aje n'ọgụ. Bara Oluchiloid TV. Oluchiloid TV back up page. Oluchiloid. Hey, Chineke. Oluchiloid. Nne. Ofu ibe ka na-achọ ka mme ka unu mara. Ofu ibe ahụ ebulu ofu Oluchiloid. Ewu 100 ndị Igbo na-eje ụka. Ofu gị. Ewu 100 ndị Igbo na-eje ụka. Ife ji were wụrụ 100 ọ ma mụnwa ọ na-awụ m 100 ndị Igbo na-eje ụka. Onye ọwụ na onye omenala na ọdịnala. Ewu ofu onye ka ewu mana ewu 100 ndị Igbo na-eje ụka. Maka ndị Igbo na-eje ụka anyị wetebe 100 ọ bịaka wụrụ ofu onye n'ime anyị nwa. Oluchiloid wụ ya nwa ji aka ya decide onwe ya ife because anyị nwa believe na anyị nwa ụmụ Chukwu okike which means anyị nwa ji aka anyị na-create things. Mana ndị a na-eje ụka ofu onye ga-eji microphone chere mmadụ 2 million na-achịkọrọ ụvụrụba they can never think. Oleze Ebuka Obi ogoloba think
They can never move. Always Ebuka Obi Ogwara move. They can never take action unless Ebuka Obi Ogwara na ono fo Mathias Ezeaku ono ya yiri na akwa ndinga menu yona Jesus ga cover ono na Jesus as him vejo hiyo ejidewe. So enwere ike eshie mmiri ọkụ asọba shot na ọwụrụ na unu chọrọ ka eji amụ onye wee ezigbote onye otu Chineke na iji ejezo ya ụkwụ na mmiri ahụ leg for 5 minutes. Ị na-ene anya ha na-eje adọ nkọ azọ nkọ ya ọba ebe ahụ mana agwa ọrụ Chiloid mee ya oje ha eme, agwa Tradition mee ya ọ gaghị eme, agwa Henesi Obiola mee ya ọ gaghị eme, agwa Mathias Ezeaku mee ya ọ gaghị ekwe, agwa Okwesịrị Eze ya mee ya ọ gaghị eme. So enwere ndị eri ụfụrụ ha eri ndị ahụ ga-ahụ iwetebe 100 ha bịa ka wụrụ ofu ọrụ Chiloid ọ ndị ahụ ka a na-ekwu maka ịnwe anwa gbuo onunu ịsịwa na a ga-efil onunu a weta ike Chineke. So aja ama ụmụ Jizọs ga-ada ụkọ iri n'onunu onye nọ ya ndị ọzọ azọkwasa ya ọkpa n'isi ndị ọzọ azọkwasa ya ọkpa n'isi ka efil odi onunu nna ha ga-aga maju isi dị onunu among the ndị igwe na-eje ụka Chukwumasị ọrụ udosokwu ọ na-ejekwa ụka ebe ọ na-ekpe na St. Patrick Catholic Church Ọnịcha nna akparịkwara ndị ụka iwepụkwa n'ime unu ụka ka ba na-ewe iwebe and onebasi egbu mmadụ bụ na-esi amafụ mmadụ isi ma ọ na-esi asọfaketi ndị na-anaghị eje ụka n'ime unu ụka ka a na-akpa ya. Fancha niile kemgbe yesterday Fancha gbabaziri n'ime unu ụka na-eyi uzu fonu akpọ fonu onye isi ụka ọ na-agwa millions of igwe atụrụ ya ọkpọkwa na-akpọsazi fonu ndị isi ụka na-akpa nkata ụda a ga-esi ya kọntrol igwe atụrụ nna atụrụ m anakwa achọ ịgbafu traditional nwoke na-emebi isi chakwara m igwe atụrụ m ụgbọda amatagokwa ihe gbafu asị nna kedu ka ha ga-eme traditional nwoke dị ya ka anyị je nyere ya ọgwụ be ya ka anyị je tụsara ya ibe kwuo na ọ na-ele ọgwụ ka anyị mara ibe a ga-eme ya wụrụ na a ga-esi ebo ya ji na aja were kpee ya ikpeazụ were megide ya ọkwa na ibe a ga-emenwu nwoke ahụ bikos onweghị ibe anyị ga-emenwu ya direct. So ibe ahụ ibe a na-akpasi nsi odogwu ọmaka mere ibe ahụ ibe ha na-akpasi nsi na kedu otu a ga-esi ebe nwoke ha ikpeazụ, kedu otu a ga-esi eme nwoke ha ihe a na onye ga-emenwu nwere onye ga-emenwu ihe a mụ ụfọdụ ndị eriri asụ yes na ha ga-eme ya ga-eme mana nwoke dị akwadogo njikere ịnụsị ụlọ ọgụ and anyị ga-edefit unu botu na orie na afọ na nkwọ na eke and ndị anyị nwere ma ihe too much ofu onye n'ime ndị omenala na ọdịnala anyị 100 ndị Igbo na-eje ụka and anyị ga-eprove ya unu beyond the doubt ofu onye n'ime ndị ọdịnala 100 ndị Igbo na-eje ụka ashimannene ofu onye n'ime ndụ na-eme omenala na ọdịnala 100 ndị Igbo na-eje ụka adịghị ihe ha ma. Chukwu okike abịa ma ekele dere gị otu isi were amamife wujuo isi ụmụgo niile gbasasịrị n'ụwa niile. Ife a mere n'oge eji Mathias Ezeaku gosiri na ụmụ gị alụbaghị ife ị chọrọ ka ha lụba. Ndị omenala niile alaikere m ife ndị omenala niile mere irrespective of our differences, irrespective of ife niile anyị megoro in the past, irrespective of hardest or going go in the past among ndị omenala, we come together in the mass without anybody anya n'ihe were kwudoro Mathias Ezeaku were merie. Ọ mmụọ mere ife a ọbụla mmadụ amụọ nwa ọwụghị onye nwa si ate nke mgbe ọdụ ahụ 5 ka o si ate nke mgbe ọ dị adị ahụ 10 dọwa ụta ka o si ate nke mgbe ọdụ ahụ 15 maọwa ahụ 20. So ụmụaka mebere ụnụ ife a would tested and it is working. Ya wụrụ na ndị omenala na ndị ọdịnala niile banon nwere ike unite this time for one goal na Biafra abịago. In fact ọwụ na o nwere ibe a na-eche ga-abịa na ibe ahụ abịago and ọlụbago ọlụ. Ifuru ijele speak na Metusela nwanne Metusela gị adịghị na mma mana ifuru na ijele speak it fight against Ebuka Obi
ifuru Mathias nwanne Mathias ekfetere against Ebuka Obi ha abụọ adịkwa ha na mma o mana ha fụtara defend that system. Ifuru eze awụ na Mathias adịghị na mma enwere ike mana ya anaghị communicate like that mana ya anaghị ese okwu mana ọ daa ihe gbasara omenala na ọdịnala. The people who fụtasị ya ngwa ha fa na-anụ ọgụ ife a na-efesi with that enemy fa na ha anụso onwe fa ọgụ dị ya. I like what happened, what really happened. Benjamin mmadụ bụ ugwu pancha ninu ma Chinasa Nworube ma Chalu Ugo TV ma si the hot ma Oluchi Lloyd everybody vuftela ngwa ọgụ ya dosa. Face this is common enemy. What enemy? What he was na like me this thing. And the word na so do bana na ndo de na nine. Oh na ka odu before mgbedrigbo. So na emeri go ogo a. Ebuka Obi ya afọ go were emeri ego sef. Ekwensu bụ nwa Chineke ọmaka mebele gị nwanne mmadụ. Anyị afọ ha Ebuka Obi were emeri ya. Onye ọwụ na tikwere isi ndị name of Ebuka Obi the same thing ka a ga-emekwa. And mgbe ọwụ na ebidoro mewe ona Chineke 100 years onwebeghị ife mere be anyị. Everybody ga na-ebiri onwe ya ndụ mana mgbe ọwụ na abịara ka iri ofu onye n'ime anyị na-ene anya anya afụta natuo dị anụ ahụ nafụ ya ibe ahụ. Ijero speak is a real freedom fighter. My brother onye ọwụ na wee real freedom fighter onye ọwụ na fight na ụdị nke mana ife megoro yesterday ma eze x ma odegwutụrụ agwụ onye ọwụ na fụta asịrị ma oke osisi na-aba gana ma Biafra child nwa Chineke ma ndị ga-efe ma achebebe na onye ọwụ na westara na-ene anya mfụ na onye ọwụ na mafestara na God who made me and you. Aye higakwa chai nwanne Igbo Igbo onye ọwụ na chepụta asịrị ma obi nwanne ndị Igbo onye ọwụ na chepụta asịrị ma anwụ Igbo agbara nzebe na everywhere na-ama jijiji ma onowu ndị Igbo ejema akpọbado one ghara ibe ya to God ndụ fụtara na vuru ivu ma maazị dibịa ndụ fụtara na ehike ma eze a na-alụ kwụsị weapon of justice onye chukwu eze osika nna ọkwa onye fụta ọchịrị grupu ya fụta gịnị na-eme onye fụta ọchịrị grupu ya wụsa onye fụta odo na-etie grupu ya onye fụta odo na-etie grupu ya nna ọgụ adụ gwa na ya onye mere Mathias Ezeaku arrest ma obi ndị ichie IPOB fancha niile fụta chichichara onye pụta ọchịrị boys ya na men ya na ụmụ ya pụta ma ụmụ ndị ichie ha nchapụtachara ije ma ndị mmụọ ozu ndị ichie fancha niile fụtachara. Achọghị m ịgba afa everybody Chineke ife niile fụtara hiri nne a na-asụ ebe onye kpụ Mathias onye kpụrụ Mathias Ebuka Obi gbaa ọsọ Fada Mbaka gbaa ọsọ Jeremiah onye ọwụ na gbara ọsọ ekweghị agwa ya onye kpụrụ Mathias ọpti na ya amabeghị onye kpụrụ Mathias ewuruzikwe na ịma gị ikwu anakịta asụ ya release go Mathias gịnị ka o mere eji kpụrụ ya gịnị kwana ọ na-esi release anakịta asụ gị na akpụrụ na mmadụ anakịta asụ gị na release go nna anyị anyị unite be anyị emebeghị ife like this before ife anyị mere to God who made me and you surprise kwara m ka nje feed ya ụmụ nnụnụ m even yesterday self ejere ngote nni njije feed ụmụ nnụnụ because o tego me feed be nnụnụ m so kịta apụtara ọkọchị yesterday gara ngote nni because achọrọ m ịconvert ndị mmụọ ndị a na-eji nnụnụ abịa ka ha ndịkwuo ha the case over anọzie n'abalị ya even na feed be m ụmụ nnụnụ self taa anọ n'abalị asị na Mathias afụtago udo dị egotego m dị nne egote ọrụ na boot baskoro m so mgbede ya kịta na wesara mba ya ka a na-celebrate ọsịsọ na na-celebrate never shall they intimidate us again and so shall it be. He say so shall it be. Ma mmiri enwere ọkala akụ fancha niile fụtachara ma chi mara temple of ya pụrụ aga ọkwa onye fụta ọchịrị men ya fụta onye fụta odo na-etie men ya onye fụta odo na-etie boys ya hey na a na-achọkwa nna anyị nwoke Mathias Ezeaku onye mere ya arrest onye ọwụna na-agbagharị nna unu niile unu niile nweghị ibe ọzọ mma nji agwa unu na ibe nna agwa unu wụdatana ofu onye n'ime unu wụ 100 ndị Igbo na-eje ụka
achịkọta ndị Igbo niile ndị Igbo na-eje ụka agụta mmadụ 100 abịaka gụọ ya ofu onye ọdịnala agụta mmadụ 100 abịaka gụọ ofu onye ọdịnala so ọmaka mere unu niile ụchado unu niile dụcha greater are you all unu mara mmụọ niile unu mere ibe jee unu nyebe mmụọ ahụ ekene gaa unu nyewe dị mmụọ ekene unu ga-adụ ka echi maka na echi ya na ha agwụ Chineke ụmụaka mmebere ụnụ ekwensu bụ nwa Chineke. Want you to marry my sister. Ọ bụrụ na ụnụ nye m ejekwa m anụ na nnụba onye nọrọ m ụwa nụrụ nwaanyị na-abụ ada nwa mere o jiri na-esiri m ike na this Christian religious knowledge time. Nnukwu mgbeke onye ọzara isu ofe obere mgbeke onye ụmụ ọna so adịba bịara ụwa ana m achọba mana bakara n'ụlọ ụka iwọcha ndị niile na-anụ samọgụ ịfụnọ ndị ụmụ nwaanyị be anyị ka eji anụ samọgụ kuchimisi nne mgbeke nọsọ nwunye obere mgbeke nọsọ nwunye a na-anụ samọgụ apụgo m ndụ yichara obere mgbeke na nnukwu mgbeke ịchọ ka imetọba asịgo taa na-agba m taa na-akpọ m iyi dị egwu Ujunwa Cynthia nke ahụ nwaanyị ụmụ ọ na wihe nke ahụ obere mgbeke wihe ahụ ya nwewe obere mgbeke nwaanyị ụmụ ọ na ọ bịaziri ụwa na nka so maka mere ụlọ ụmụnne ka anyị na-awụ ọchịkwa anyị chọrọ ịmagodo onye kpọrọ Mathias Ezeaku ya nwewe ihe anyị chọrọ ịmata and the reason a ji wee kpọrọ ya mgbe anyị matara ya ọ ga-akọrọ ha another egwu anyị ga-agosi ha some certain things o nweghị ibe ọwụ na ha agaghị eme anyị ihe na free like that so every day antị na ndị ụka mere anyị ga-akụziri ha ihe ha ga-amụta ihe from the ebe ha achọghị ịmụ so we can force them to learn otu a ka ọ dị ebe ha achọghị ịmụ ihe they will learn it so ọmaka mere ụnụ ka m nwa jeme one or two things anyị ga-apụtakwa again. Thank you very much my fans.